Ụmụnne m ndị Igbo, ndewonu. Ndị Igbo be anyị kwuru okwu ma tụkwa ya dịka inu si na nwata ọbụla na-anọdobe ndị okenye mara ndị gboo, na ọ bụ nwata mara ife ka eji aga nzukọ ụmụnna. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. N'ụbọchị taa, anyị ga-eneba anya n'agba nke ịbụa n'ihe nkọwarụ na agba nke izizi, ihe gbasatara osisi ọjị. Ekwuru m sị na ọjị nwere omenala a na-emere ya tupu agọọ maọbụ awa ya bụ ọjị. Tata anyị ga-eneba anya n'ihe ọjị gbara n'ala Igbo dịka m si wee kọwaa na agba nke izizi. Ọ bụrụ na ị genyụrụbeghị ihe onyonyo nke nkụzi na agba nke izizi, biko jee keji ya so that ka ị nwee ike isonyere anyị na agba nke ịbụa. Dịka iji wee kọwaa okwu m kwuru, unu n'anya nke bụ ọjị gworo ka a na-akpọ ya maọbụ ọjị ugo. Ndị Igbo ejikwana ọjị were ekpere chi ha maọbụ agọ ọfọ. Ọ bụ ọjị Igbo ka ha ji were agọ ọfọ. Ọjị ọbụla gbara mkpị na-ese na-egosi ụbara ọmụmụ. A na-egburu ya ihe mmee, ihe nwere ọbara mata buru gbuo. Ọ bụrụ na di mbụ unu awachaa ọjị, wụọ ọjị, ọ gbaa mkpị na-ese, a na-eje eweta oke ọkpa ọkụkọ gbupụrụ ya iji wee kenee enu, kenee ana, kenee ndị mbụ na ọjị a gbara ọfụma. Ọ bụ ọjị ụbara, ọjị ọmụmụ ka ọ bụ. Ọ bụ ọjị na-eweta mmepe aganiru n'ala Igbo. Ụdị ka ọ dịkwa ọjị gbara isii, ọjị gbara asaa, ọjị gbara asatọ, ọjị gbara itoolu na ọjị gbara iri wee dịrịzie gawa. Tata anyị ga-eme the practical demonstration ihe ọjị pụtara n'ala Igbo. Ka m waa m ọjị a maka unu n'anya, unu ga-afụ na ọjị a enweghị ike ịkọwanwu mpụtara m ọjị a bụ, mana unu n'anya unu ga-ama na ọjị gworo maọbụ ọjị ugo, ihe ọ na-agbakarị bụ mkpị na abụọ. Ka anyị nee n'anya ka ya bụ ihe si wee dị. Ka m bu m ụzọ wụọ ọjị, ọjị gworo. Unu n'anya ọjị gworo, unu fụ na sọ mkpị na abụọ ka ọ gbara, sọ mkpị na abụọ ka ọjị gworo na-agba. Then unu n'anya n'ọjị Igbo, dịka onye Igbo enweghị ike ịkọwa ihe ọjị ga-agba na ọ bụrụ na anyị waa ya. Ngwa, ka anyị nee anya ka ya bụ ọjị. Unu nee anya ọjị a, unu fụ na ọjị a gbaru ụzọ na-abụ. Ọ bụ ọjị nkọwalụ na agba nke izizi, ọjị kụrụ aka maọbụ ọjị ụzọ na-abụ. Mmụọ anaghị ata ọjị a nke mmadụ ji were ata ya. A na-ewere ọjị a ụdị ọ dị mee gịnị? Wụfuo ya. So ụmụnne m ndị Igbo, ama na o kwere unu nghọta. Ọjị ọbụla gbara ise, gbaa isii, gbaa asaa bụ ọjị ọmụmụ wee dịzie gawa. Ndewo na isonyere m. Tụsara m ozi a ka ụmụnne anyị sonye ma mụta ihe ga-enyere ndụ ha aka. Cheta na ọ bụ n'ọdịnala na omenala Igbo na nkwenye ndị Igbo ka m nwa bụ Maazị UC gbadoro ọkpa n'elu. Asị m onye afụrụ taa ka afụ ya echi. Mbọsị nta ka anyị chụọ n'owele nchi. Ndewo.